and then the mother 100 already is 20. Man, the mother 20, I've been in my office on 5 on one. This on the Maliva Bomena. The Okitabo or Chachi Sibuta or Shaze Sibutia or there. Now I'm even Melele. Nabu, Mbokoto Humbuno, Ogo, Abrezbotiva. Igbo bụ Igbo ekene m ụnụ Igbo ndị ma ji eme ọnụ anyị ka bụrụ kwana bata ụbọchị nke taata maka na o nwere okwu dị mkpa jụrụ ebe anyị sị maka na ndị na-eje ebu ọgwụ ozi ya bụ maka ndị na-eje ebu ọgwụ a na-ekwe n'okwu a mgbe gara aga gwa unu na ịnene vidiyo ya ihe na-aghọtasị na anyị na-ekwu okwu maka ọgwụ ndị ụmụaka Igbo anyị na ha dị eje ebute kịta na-azụ agba mbọ na-ekwukwa okwu maka oke ite na-egbu akara aka ndị Igbo mana kịta nwekwa vidiyo ọzọ anyị na-etikwa na unu wee fụ na anyị ekwughị ihe akwụ ya na ọgwụ na-egbu mmadụ. Tupu ijebuo ọgwụ malụ na ọgwụ ị na-ebu na-eli ọbara ka ọ naghị eli ọbara, malụkwa na ọgwụ ị na-ebu ọ bụ ọgwụ iyi ebu nkwa ọwa ọgwụ kọsọ nwe ka mmadụ si bukata ọgwụ iji gụọ na nwe nke gị na-eme ọgwụ eburuzi anya bụ ọgwụ ahụ ị na-eme. Ị na-aghọta ya ma ọ ya bụ mgbe gboo asụ na egbu na nka egbu n'osisi a maka inwe ike igbupụ osisi a mmadụ anwụọ ebe a gbaghasịwaza gị na ọnya bụ ihe na-eme gị ma mma na onye ahụ butere ọgwụ ahụ kpagide gị bazie ọnya ahụ na ahụ so igbu osisi a gbam ọnya ahụ anwụọ maka na igbupụ gị ya ebe ọ dị. Ụfọdụ ụfọdụ ndị nọ na ụfọdụ ndị agadi ha jụ na ha ama nwa ọ bụrụ na ebe ọgwụ ha butere kosara ha udosi onye ahụ ọ dị ndụ ọnwụ ka mma ịfụzi onye ahụ ya na-atụgide akpịrị dị n'ọnwụgo ya na-atụ akpịrị kpem nwere ike ịtụ ya tụọ ya ahụ ịtọ ọnwụ abịabịa. So biko nyenenụ vidiyo na okwu n'ofu ihe anyị na-ekwu ihe nwoke a na-ekwu maka ọgwụ ọzọ biko maka ndị na-eji ebu maka ndị na-eji agwọ oke ite oke Igbo bụ oke awele nka iwere aka gị tinye igwe na-achaghị acha mana itinye igwe na-achaghị acha sị na ọ na-agbụcha aka ụbọchị agụ n'ụtụtụ ma gbụchaa gị n'abalị. Nyenenụ vidiyo akwa n'ofu. Igbo mụrụ nze m ọzọ onye na-anụ n'okwu bụ SS Power okwu akpụ na Aguleri aga m nso na-ekwupụ nke mmere mekwasị ọzọ n'elu ka anyị nwa bụ eke bụrụ ụka sikpozu anọ bụzugol n'umontu ịga ncha niile danachara yesterday bụ first ka anyị bụ second so abadakọtala ọnụ ụmụsị na ibama ya emelu nwoke emelu nwaanyị melu ụlọ melu Igbo ndị kweta na ọnwalibe bụ omenala na obere omenelu maka na ndị ụka ma ndị fake dibia ma ndị fake eze nwanyị ndị ala ndị mekanik kwarazi anya amala nke bụ ndị ala maka na abụ anya mekanik efile na onye ala dịba otu a ka o si dị. Ndị na-akpọ m na fon na-ekwube niile na-abịa na my place ma nna onwebe ka ha na-abịa agwa okwu na ọbụrụ m nwa bụ SS Power ekwuru sị na egwu a na-atụrụ agwa blues ebe ọbụla ya eme m ma na onwere ebe ọdịnala mana m believe n'ọdịnala dị na m na-ekwu eziokwu nwere nna akpa aba nwanne eme gị wee na-ekwu okwu ndị ekwu oge na wọchị vidio niile nna eme nwadị m akpọdị mmadụ afọ ana m emele onwe m vidio ụdị mụ na Chumo ji wee keta ụwa maka na ụwa ahụ anyị nọ ebe anụ device bụ ka anyị nọdụ n'oche Chukwu debere anyị mana ndị lekwuru na ụwa ya anya nwatakịrị abụrụ na-akpata ego ka ọnọdụ n'ọchị ahụ ọkpata ego ndị amụsị na ndị ilo atọ anụ nwa bụ ọcha onye abatazi ka ọnọdụ anụ n'oche ọ agafe ọkwụzịla ọtọ na-agagharị onye njụsụ na ive ụwa nwa ive dị n'ụwa anụ iju ese jugbo ese mma
ịma na ibe niile abụrụ ọgwụ, ọ bụrụ ọgwụ ka mmadụ ji akpata ego, ọ bụrụ iwu bụ na ọgwụ ka eji akpata ego. Ọ ga m nso unu gbagbuo ava mma, gbachaa ava, gbakpuo ava. Ọ bụrụ na agbachawa ava, ọ bụ na dibịa gbatalụ na aja unu ya achụ, gbatalụ n'ochi unu, ọ n'ibe dị na ụmụnna unu, unu enwere nwayọọ mee nya. Ọ bụrụ iwu bụ na ya bụ na ya agba ọgwụ. The reason ji ekwu ya bụ na ibe ji mmadụ dibịa bụ ngwa ọgwụ. Ibe ji mmadụ dibịa bụ ngwa ọgwụ. N'ụwa tata bụ dibịa, onye mebe dibịa obukotebe odewe ite nke anyị bụ odewe ite nke ibe n'ebe ya ite lo 200. Abịa na ite 200 ahụ, ọ bụrụ sọsọ 2 na-alụ ọrụ. Nwe ka ọ bụla nwere n'ibe niile debe nwere nke na-alụ ọrụ. Ọ bụrụ iwu bụ na ya bụ na ya agba ọgwụ. Ọ bụrụ iwu bụ na ya bụ na ya agba ọgwụ. What I know n'ime ya bụ isi solution ma live bụ ya problem. You solve the problem, you are dealing na mma. Ọ ga m nso na nwere etu ụka n'ụwa maka onye ogbenye. Na mbụ SS power na-ekwu. Nwere etu ụka n'ụwa ka onye ogbenye. Okwu ụwa bụ eziokwu na-ekwukọrị ọnụ. Abụ ọma ya na-akwa baro si na baro ọ na-akwa melide ba ụlọ ọzọ blue billionaire. Abụ ọma ya na-ama kọndọktọ si na kọndọktọ bụ ụlọ ọzọ blue billionaire. Abụ ọma ya bụ agboro si na agboro bụ n'ụlọ ọzọ blue billionaire. Ọ ndị ba na chibe dị na mma. Oche gị ka atọ nla atọ. Ibe anyị na-ayọ Chukwu anyị bụ ka ibe anyị na-ayọ chi anyị na-ayọ Chukwu anyị na-ebe. Na-ayọ ndị otu anyị, na-ayọ ndị mmiri anyị bụ ka anyị mee gịnị, ka anyị nọdụ n'oche Chukwu debele anyị. Maka na anyị nọ n'oche Chukwu debele, ibe ya eme gịnị, ibe ya adịla ya na mma. Mana anyị bụ ụmụazị na-esibi ụzọ na. Anyị bụ na Okeke jele gbalịbọyị na abụọ ọkavụ kata ego. Anyị bụ nwampụ na anyị eji na abụọ ọkavụ ahụ ka anyị gbakwa bonye nke anyị. Ibe ogwe siri ọnọdụ ya. Ụwa si n'akala aka. Ọ bụrụ na ya ngị na-eme friend jele Dubai ka ọ chụrụ akala ka ilu ebe ahụ na-akpata ego. Ibu nwampụ na eje Dubai ka ị akpata ego nke gị. Iluzie na ebu na ịtọ. Nnata abụla ọlụ. Ego nle bụrụ okwu. Ị na-ajụgharị nle. Befi ya na-apụ na-eje ebe ọbụla ị na-eje. Na-ajụ ese ebe ụwa n'ụwa. Maka na ebe ụwa bụ onye na-achị ya, ibe onye katalikọ ya eme. Ebe onye solulu abụrụ na na-amị ya na-atụ. Iwu ka ọ bụ na ebe onye solulu, onye ji ya elu ya. Ibe mmadụ butere oke ite wee debe. Ma nke nwa na-azụ ahịa na-azụta everyday na-azụta 200,000 gain, 300,000 gain, 500,000 gain. Onye butere oke ite nwa iwu n'ofu ngwu. Gazie m ntị ka m kwụwalụ gị bụ ọ bụ na ibe ji bụrụ na ibe onye solulu na ije ya elu. Ọ mana mgbe ọ bụ na onye nkozi butere oke ite nwa aganarị gị ruo n'elu lụọ na gbaa moto 10 n'ofu mgba, ihe ego niile ọ yara. Oke ite egbuo ya, ọ bụ na ogbuwe. Oke mana ị gatara ịga weli ada ndozi abịa. Na onye a na-anụ onye dị ndụ ka na-anụ abịa. Adị anụ abụ onye nwụrụ anwụ. Na Okeke lụrụ ụlọ 30 mgbe anwa. Ọ bụrụ nya bụ ọ bụrụ anyị na-ekwuru okwu mgbe ahụ n'ibe na-eme kịta ka ị na-ekwu. So rapụ ebe ụwa bụ onye na-achị ibe onye katalikọ ya eme. Ime na mmadụ mere. Na onye na-asụ nwoke isi na na-asụ nwaanyị isi na. Nwoke ji maka ka nwee ji ije nata yebe ala. Nwaanyị ji ka nwee ji ije nata yebe ala. Ị nwere nwaanyị ị na-achụ ebe ụwa ahụ. O nwere ebe ọ dị ka ije asị gị na o nwere ebe a na-akpọ mmiri akụ n'okpoto. Ọ bụ na ewele enwewa anọda ava mmiri akụ n'okpoto. Maka na unu bụ ndị ọgwụ. Unu jezi asụ na mmiri akụ n'okpoto na nke bụ jos ntụju na oyeji na nwaanyị na-atụ na ya tụjuru n'obu ntụju. I believe onye. Ejuru okwu ese malụ machi gị anabatakwala nke bụ mmiri akụ n'okpoto. Ijebe na mmiri akụ n'okpoto.
ijecheze mmiri akọ mana mbili awọ gị ebula ya nwụla nwa ọ dịra ya mbili awọ gị maka na o nwere one man belibema si na ego kalịlị ego dị too much o dibia ụdị nwaanyị bụcha dibia ego dị too much ego dị over mana a na-anụrụ abịa mana mụ nwa nje na-eje gị mana ego dị over ọkpọ msị m ka nje ọlụ bịa nlụ ụlọ na-abịa ibe o nwere na-elero nri ibe ọ na-ele bụ ilu n'ebe ọ dị bụ ọgwụ na-agwa gị bụ ọgwụ ive ọgwụ otigale ụdị eli ọbara ụdị eli nten ihe ọ na-eme bụ ihe agwara bụ na olu ọsị ya olu n'ebe ahụ ọgwụ dị olu ọbụla obutewe ego okilikọta ọsị ya tọfịa akwa gị bukweli ka ibu onwe na-eme isi ọ na-akpatara ego ka ọ na-eme ya mgbe ọ ji bụ na ọgwụ achaghị itewo na ọgwụ eruwo nna dive akalewo na ego akalewo ịbịa bụ evi kalịrị ọ marazive ma ọ sị na ọ eme gịnị na ọ enyelile ọgwụ nwalile iwu ka ọ bụ ọgwụ na-ebute ụdị ego nke na-enyelile ọ bụ na gịnị mere na dị ọgwụ abụọ ya na ha kontrol na-baga na ime ebe ahụ onwere nwa atụ ewu sisi ya egotela ewu ya egote ewu na-abụ ụlọ bee ya akpịlị buso ọbara banada wan buso ọbara ka o nwee meta dị ọgwụ mma mana agwara na ọgwụ ya na-emere gị na oge na-elere ọbara nọ na-atara ọjị nke a na-atụla nzu ihe tụọ nzu anụnwa bụ ịtụ nzu itugbuo onwe gị ịgọọlia ọjị igogbuo onwe gị ịtụọlia mmanya itugbuo onwe gị igbuolia anụ igbuo onwe gị n'ilu onye ọ na-eme gịnị tụfịa aha gị ibu ibu buru ka ibu ahụ mgbe ọ bịara na my place mgbalịda agbasị awasị anya bụ na ego ya n'ọkarịrị mmadụ ọsọ na ebu negoro kwuo o ji akpata ego obu nya melie ọganyala ọgwụ edebe ọkebeta aka na ụjọ ya egote ebu nna bụ gbuolie bikọs na ego akaliwo na ọlụ alụ ọwụ na enu lụọ ọwụ na-agba moto dị n'iche na-egbu evi na-eme niile ụwa jee nweta ebu ka o meta dị ọgwụ mma wee mee gịnị wee gbuo ebu na watụsa ọbara na ọgwụ dị ewu na-agba tem ya na onwe eme gịnị si n'oche die gbabakwa tem ewu nwụrụ ọnwụrụ ị na-eme ihe ọgwụ na adres ọ bụla ya nwụla ọ nwere onye ji maka enweje bute ọgwụ ahụ mana ya bụ gbatazi akịta nwa gbavelie nwanne bụ na ebe onye ọsọ lụrụ ise onye ji elulu iwu ka ọ bụ ebe onye ọsọ lụrụ onye ji elulu ya ka achụọ n'ike ka eji ana n'ike maka na achụ n'ike na ana n'ike achụ n'ike na ana n'ike ịgbaba mbọ gbasi mbọ ike inwe ego karịakwa ọgbọ gị mara amalị na oke ite nwee na-ebute ihe ahụ bụ ebute oke ite ka ọ bụ nwebe oke ite unu ahụ ma oke oruru bụ nke a unu butere bụ akalaka unu na-achụ ọsọ unu na-achụ akalaka unu ọsọ ihe na anya nwere taịm oyi elu ọ bụ na ọwa ego gaa n'ovu mkpa na ịkpọwa data akalaka gaa n'ovu mkpa bụ akalaka odolo gaa n'oke ezulugwu ụwa gị na nwere ka ịdụ bịa ọ bụla iji nwayọ kpaba ego ibute nwa bụ oke ibi ebute kpa nwa bụ ego gị n'ovu mkpa mmadụ akarịa be gị ụwa akarịa be gị ọma nta aka nwa bive anya ọkụ nke na-amala ivele na-emezi gị mpụta bịa yọzie na onye na-ekele ego that time ka ihe onye ego maka na onyere ọkụkọ nwere ihe eme n'ụwa ka ịkpata ego aga ịkpọ nwa bụ akalaka gị n'owu mkpa akalaka gị ga-arịrọzi nwere ihe eme ka ịkpata ego ị ga-agụchawo akalaka gị nwa ị ga-agwụgwụ ya n'ime nwerezi ihe eme na ịkpagwụ ya n'owu mkpa isi na ka ịchụ ahụ ya gbanwe n'owu mkpa ya ebụla ka echele trọza gị n'aka chụrụ trọza gị n'aka na-awa ịkpọ soro ụmụazị na-achụ mgbele ana ime ejizi na-ekwupụ kwebụla onye na-aga n'ụdị ego nwere mgbe ahụ na nwechara ego nwere nọ na-eke ego na striti mgbe ahụ ihe okpere neke n'aka ụdọ ego na ọyi awala onye nwelidele ego nwere ego nwelide ego nlekọrọ obodo ibe
mele ọbụla ego akụwa ya n'aka kelebe bọzile ka ome oyiba na-ala ka ọbụla oyiya na ya iwu kwupụ na ya lagbo enwere ego nwekọta ọbụla nwere ọzi ọchụ n'ibe echa obute nwa bụ ọgụ ka obute nke kalị nke abụ butere ebutekwu onye chaa ọnwere ya bụ omenelu cha omena na cha oye ele moto elele moto lekpuo moto lekwu ụmụ ụlọ lecha ụlọ kelebe si ya mee ala ka ya apụzi maka na brin ya nọrọzi ọnwerezi ọmalọ na-eme n'ụwa ọbịazọ na ya oge nli onye ọka mma onye bịa nli ebe onye ose olulu onye uche eme gị na ya elulili ya ịbịagụtara ya na-agba na-aga onwere ebe ya agba gbalide ọbụla ịgba mgbe onye anya na-abụrọzi gị ya n'ụwa n'ọsụsụ anụmanụ eji na-abụ gị asị ka ọ bụ ya gbata ibe ọbụla ịgbakara eji na-abụ gị maka na ịgbachara ọgwụ gbuo dibịa iwe ji nwa abụlibịa n'ụwa bụ na dibịa na-eme gịnị a na-agbọrọ anwụ dibịa na-agbọrọ anwụ ọ bụ na dibịa na-agbọ nwa bụ anwụ mesi na-egbochalị na nwere ọzọ ya agbọ ka gị dibịa na-agbara anwụ na onwere iwe dibịa mmekọtalibịa n'ụwa anwa mmekọtalibịa na ọsọ na ọma nwụzi anwụ kata ma egbo isi too n'elu mana isi too n'elu ahụ bịa gbọọ ya ịya adị ndụ ume obi gị eji na-eku ume mana arụ ga anwụrụgo ebe ya eme bụ ndị bụ ga-achọba ebe idebelidete na kotu onye so na agaghị n'ogugu kpochie gị aja enwụrụ maka na eji na-esi isi ọsọsị ya bụ anwụ a na-agbọ ọsọsị ya bụ anwụ na ọnwere dibịa na-agbọrọ anwụ ibe a na-asị na anwụ na isi too n'elu bụ ibi kovie n'elu dị ndị kovie n'elu anwụ ikobeli ya nwoke adịkwana ndụ ma ọ kpatara ego onye adịlide ndụ o nwere taịm oyi elu oyi ayalide ọbụna taịm chukwu eji egbutopụ ya abịa obu ya adị ndụ na-ekwu ume ma ya na-elu ule na-arụ ya ọpịa ma isi ya n'elu ule onye na-emụda ọ bụ ndụ ka ọ dị ọ bụrụ ndụ so na dibịa na-emere gịnị dibịa na-agbara anwụ ine ndị oke dibịa mgbe anwa oke dibịa niile nwụchara anwụ ibe chukwu ji nwakpa ya onwe a bụ n'ime chibi niile ya ma iwu lebu na elule 6 feet ekpochie gị mana o mere ka ụwa na-atụ egwu mana o mere ụwa ka na-atụ egwu maka na ụwa na-esi anya nke ikpeazụ kpatara mmadụ ji emebe abụ ozu ka ebu ozu abịa mmaza na-agbakwasị ozu agbakwasị ma mgbe ahụ na anyị dị na mmụarụ bụ a na-anụ nwe onye bụla eme gị na agbabaka na kpochi ụzọ ibuwere nwa bụ ozu kịtazi bụ ọkpụta onye nwụrụ anwụ die na anụ mmụaza bịa ebe a na-emetụsi aka bikos na egwu adịrọzi ibe ụwa nwa bụkwa na ibe ụwa nwa anyị nọ ibe a na-abụ ime nna mmadụ emere o nwere gị na-abụghị eso ya apụ ọ debe ngwe like this mana mgbe ọ dịara ngwe otu ọ mara na onye nye na ya so ka ya nwee ego obere iwe bụ n'ime mkpọtụ mana ọ bụ na ị nwewe ego too much obere iwe bụ na ịgbanye ibe na ọ bụ na ịnwewe ego too much o nwere ya na-eme onwezi ego ọ bụla iwe nwere na akaụntụ a bụ 200,000 ka 300,000 ngwe ya dị otu a mana ndị na-eso gị n'azụ nwechara bilion na akaụntụ jiri nwanyị na-eso gị iwe a na-akpọ ndị nke a bụ ndị dere ngwe ụdị a bụ ndị elili onye lụbọ 10 million naira na klọb ma onye ka enwe ego abụrụ ma 5 naira ọdụ nwanyị ọ gwara ụgwọ ọgwụ nọtịn na oyibe nye na chi esogbu eli ego ya imelide n'ụwa ahụ ọnọdụ n'oche nke na-achị gị hwetara na ihe ahụ oche na ịhwetara chi gị hwetara idewele keke n'ọdị ya ọ bụ na ikelu oge a na ọnọdụ nwa n'ọcha nwere eme ka mmadụ dị ndụ mee gịnị emenege gị so na anyị bụ eke ka ị bụrụ okeke ka ọ gwọrọ ọgwụ ya gwara gị na-eme ka ị bụrụ ọka bụ ka o jere bute oke ite na-akpasa ego onye gwara gị nye na na-agabiga onye gwara gị nye na na-agabiga nye na na-agabiga nnekwu ibe nye na na-agabiga mere gịnị dị nnekwu o nwere sọntịn ọ dị ka ime o nwere sọntịn ọ dị ka ngwa gị na aka imesie nye jos mma gwa gị ya nwekọta na ọlụkechi na mbe maka dawan ngwa gị ga enwezọ gị nwekọta ya
dozi ka iji anya gị ọ na-abụgoro nwa bibe a na-akpọ ọgwụ ịnọdụ ụdị nwa ị na-abụda aka na-akpọ ebu ka ọgwụ nwa bụ ọgwụ ji aga ije ịmara nwa ndị dịka nọdụ n'ụwa sị na ba mara ihe bụ na ọgwụ na-alụ ọrụ na bekere witness ya mana echi na mma abịa life ka mkpokọta ime mkpokọtara unu ka njikọtara unu ọnụ udo njeji ejikọta ya kwunu debia unu nọdụ otu anụmanụ nye unu mgbe unu njeji asa iru unu nsacha ya jos nọdụ na anụ like this unu na-abụ gịnị unu na-abụ ịsa n'anya unu unu na-abụ ka ọgwụ ji aga ije ka ọgwụ ji aga ije ka ọgwụ ji aga ije ebe abịa na-abụ n'anya gị ma ị na-abụ ya na otu akụ ji eme ma idebe n'ite nke ahụ ị na-abụ na bụ obelive chekizi ikwu akwezi ebe niile abụ n'ite ịkpọ onye ịkpọli oke ite ka ọ bụ oke oruru ebe ịkwakọ ya ịmalibe iteche n'ime ọkpọrọ mmadụ bụ okputu ya na ozugbo ozugbo egwu adịrị so ma nnukwu ndị agba oke ite ụmụnne m obere iwu bụ na onye ọbụla gwụrụ oke ite na-akpata ya obere onye ọbụla gwụrụ oke ite gbakọchala ego n'ụwa ahụ obere onye ọbụla gwụrụ oke oru gbakọchala ego n'ụwa ahụ nwụrụ ya na-agbara oke ite mana aja ọ na-achụ karịrị mmadụ onye nwetiwe dịka 500,000 ọchụ aja onwetiwe 1 million ogo evi niile oji atụ na mmiri ya na ibe ya na-eme ọ na-asụ ego ka na-asụ iwe ọzọ unu bụ onye akọ na-eme ọdị ahụ na-asị na Igbo bụ na onye butere ọgwụ ọ bụrụ mmadụ na-ebutara ọgwụ mụ na abụkụ ndị ebutele malụkụ n'ụra ma ndị nwụrụ anwụ malụ ka eji ede ndụ na abụba ndị butere oke ite ndị ebutere oke ite ekpo ote badị mmadụ 100 kpote ndị bụ malibe na-enyebe ego bụ adị mmadụ 200 na ndị na-ede mmadụ 100 alụrụ dịzi 20 ma ndị mmadụ 20 na-abịa n'ime ọ bụrụ sọsọ mmadụ 5 nwụrụ sọsọ ndị na-malibe bụ omenala ndị oke ite bụ ọcha si buta ọchazi si bute ụdị ahụ na-amịbe emelele ya bụ mkpokọta okwu m bụ na ọgwụ abụrụ ezigbote ibe tụọla egwu agụ bụrụ nwanne mmadụ maka na a na-agụrụ ya ma ọ bụrụ ọdịkọna bụ na agụọ ya oke ite oke oruru mmiri aka n'okpoto ara agba aka ara ajọ njọ klava nke a na-akpọkwu ya bụ ibobo ego na ibobo gịnịkwa na ezumezu na kalaba ụwa abụghị dị echekwa onwerezi nke bụ ewele na onye bịa na bego itu nnukwu ala ihe eto ogbenye nle 2 million naira ngọta gị kpa ya aja agụ na ihe igbolu ya bụ ya na-akpịa bụ aja agụ oruru taa ibe ka ụmụnne m na-ekwuru okwu ọgwụ mpụsị aka ya amaala anyị mma nke onye chere nye azele unu rawa na awa ọchị m 2023 taa nwa bụ April ka anyị nọ April 2nd ọkwa April 2nd ewu m na nzu ka m bụ SS Power ji n'aka agwa m nso nke onye chiri nye azele agwa m nso na egwu a na-atụrụ agụ obulu ụzọ ka unu rawa na-eso m n'azụ na-ama ibe m na-ekwu jiri egwu m na-emeli ibe maka na onye mgbalị ka eji ejide amoosu didetere nkwudu gba m n'onwere wee ji eme mgbe ebe agụtala ya nwere nkwudu eme o ji nkwudu eme ebe agụtala nya matụrụ anya na ya bụ jetara o believe okwu m ọnụ ọnwụla ya abụrụ ka agbalị mere onye abụ na ya bụ na ejide dị nkwudu o jidele ya nọ n'alị ahụ si ya na ọnwụrụ ọgwụ ya agbalị 10 million before ya bụ ebelieve bụ ọnụ ọnụ maka na o mewo nke ọ bụrụ n'anya dibịa anya mere anya like that ekene ụmụ ndị Igbo kene ndị Biafra ibe na-emela anyị ibe ka m na-ekwu si na April ka anyị baliwe ụmụ si na April nwa anyị baliwe ya amala anyị mma ya akacha montu anyị bụ agwụrụ m si na onye na-enwere ego ya enwekwana ego na April nwa anyị nọ iwe onye na-enwere ụlọ ya nwe ụlọ Igbo ka ọ bụ onye na-enwere moto ya enwe moto onye nwa na-atụrụ na nwere ya bụ ibe bụ mkpịa na nwere ego nwe ibe niile mana nwa bụ mkpịa ụmụ si na ya bụ nne na before this week a na-agụ na m kwuru si na ya bụ na ya amụta nwa iwu ya dị ime Igbo ka ọ bụ amụsụ nwoke amụsụ nwaanyị ejidere onye ahụ uke nwoke uke nwaanyị na-anọchiri eze gwụsị na-acha n'ụzọ ma ebubo na akwụrụ si na mmụ arụ niile nọ n'ala Igbo mmụ arụ Biafra na baya adịrọ ndụ na baya nọrọ onwe eme ụmụ sị ya nwekwara aka nwụrụ ka ome na-azụ ha onye abụ dị ndụ adị egwu m sị kpuchie elu m anya arọbịna gụdị na be m ibe dị na Igbo ibe dị na Biafra kpuchie onye abụ anya uke na-aga n'iru mmụarụ ga na-aga n'azụ mmụarụ Igbo
ụka na-aga n'azụ ha na-aga n'iru. Onye bụrụ mmadụ gị nwa gbuo n'ubu igwe musu ubu onye abụla dịkwa n'ụdị ahụ maka na asị na onye zakọnya kpoko. Onye bụrụ mmadụ gị bibie n'isi ụmụzi nye asụlụ imi gaba na-esite nke eji egbe nwazị na onye bụla bụrụ mmadụ gị nwatamu na-esu imi ebe mvomvom mana ọ bụrụ nkịta na-ama isi. Egwukwara m sịkwa na onye abụla bụkwa n'ala bụ n'ala na-alụ alụlụ elu maka na kosutere imi abụla na-enweta imi ya n'ozugbo na ọbụla ọbụla gị na ọbụla onye ala maka na abụla tamu bela tamu ala ntamu a na-ehọrọ ọgwụ ma m gwụrụ sị na ala onye abụ ya kwọrọ ọgwụ ma melide moto akụgbu ya ọbụla onye nwụrụ anwụ maka na bịa bụ mgbu ọnwụ ya bụrụkwa na ajọ ọgwụ ibe anyị ratara n'isi ego ya emela ọnwụ. Wee gwa na nzu nwe nju na-atụ iwe nwe ka eji ayọta ndụ na-ayọta akụrụ gbajile na-ayọta ego Igbo na-ayọta nwa na-ayọta iwe dị ezigbote iwe ejiri ayọta ajọ iwe maka na ịchọ ngwa ajọ ọgwụ nwere ibe na-enwetara nzu na-ebịa na ajọ ọgwụ ga na-ebilo na ekwụrụ ọtọ egbe ebe chọrọ mme na ome maka na inwere izu iwe nwa bive alụrụ. Wee gwa na ata nwa ji nzu n'aka na onye ọgwụ ji na ọgwụ arapụwe onye amụsụ ji arapụwe onye ugbe meji ogwu mụsụ na ugbe m alụrụ ya na ihe etigbu anyị kwuru sị na anyị bịara bụ nzu Igbo. Ama m na nwa ndị ibe na-eme na-ewe iwu mana sị rapụ m ka mme ibe mụ na chi m kwutere. Ọ bụrụ iwu bụ na mmadụ niile eji ntụnwa na-aga na dibịa dị n'iche iche ịmalụ ụgbọ abụ ihe eme bụ nye eme gị ka nwe aga n'iru mbe ebe maka na nke m na-eme mmeji nche ya dịkwa ndụ ka m na-eme. O nwere nje abịa ekwu ibe niile m na-ekwu mana ya nụchala ibe m na-ekwute anyị nwa nụchala ekpele nna ekpele m bụ ya fara nụcha ekpele nna ekpele ndị Igbo si na o nwere ibe ya eme na onye na-ala ka nna anyị ego si na ala ya kọrọ na famili onye ahụ ego si na famili onye ahụ na-ebu ala ka ala ya eju famili ahụ kpam ego si na ibe sadị ka eji na-amụta na famili onye ahụ maka onye mụtara nwa kpọ onye bụrụ mmadụ kpọọ ya aja aba ya kọrọ na be nne ya kọrọ na be nne ibe ntukwu ya nọ n'ebe ahụ ibe ntukwu ya nọ n'ebe m nọ ya iwu ka ọ bụ okwu na nzu nwe nje na kiwe nwa ya mụtara ya mkpụrụ mụtala ya amamive mụtala ya ego Igbo mụtala ya nwa mụtala ya ụlọ mụtala ya moto kọta mịa anya jụọ bụ na ya nwerela alụsị. Anyị gwụrụ sị na igili gara ọrụ kwa ọgba dị nna nke ya ọkọ kpa ya kwụchara sị na ibi akwụrụ ma ọ bụ na akwụchara nne si na ibi akwụrụ okwu nso na-etatụla bụ nke ahụ si na ibi akwụrụ sị na na-etatụla anya si n'ụlọ ahụ mee gịnị bel n'ọnwụ maka na ibe nna anyị gwara ebe nna anyị gwara anyị maka na onye na-ebekọ ekwuru sị na mmịa na anyị rọ nkọ ibe onye na-ebekọ mmịa anyị rọ nkọ kalibe ndị ahụ nne na-ebekọzi ebekọ ya anụ ba ya nọzi n'ọsọ nwekwu na ndị kweta na mụ bụ SSPO ndị kweta na onwere ibe na-eme ibe ma ebele onye abụ nne na ọgụ melie n'oyi melie na abụ melie na uchuche ebe na-adụ n'ụbọchị nwekwu na-adịrị na ya mma ajibe gbala anya ọsọ ibe maka anyị na-ekwu okwu ebe gwere bụ ibe anyị eli akọrọ anyị ibe anyị eli akọrọ anyị ibe anyị eli bịaba nke eli anyị wara ọsọ onye abụla anyị nwecheta nwa ya nwụrụ ọnwụ gịnị mere mmadụ na-atọ nkwasị ya n'elu ụzọ ka mmadụ ka na-aṅụ di maka na ibe ọ bụla nwa ya ebe ọbụla anyị nwecheta nwa ya nwụrụ anwụ ibe ọ chere bụ ka o gbuzikwa anyị ka a sobe nwa ya nwụrụ ma m kwuru sị na nwa ya anwụ daji ekwu dakwo ji dị mba kpọrọ m ana mgbọ dajifu dakwo ji kwu ọnụ aka ndabọ na ndị eze nwaanyị ana m abịa maka unu ichi ile bịa maka gịnị ka mmeji na mmesibechi unu arụ maka nwekwuo ndị dibịa ka nkụzie ndị eze nwaanyị na-afọ n'ozi anyị na-eche anya ụ na-aghọtakwana ihe anyị na-ekwu maka na ọlụ anyị bụ ịdị na-agbasa eziokwu ọlụ anyị bụ anyị fụ anyị ekwu maka ikwu ihe ekwu mere okenye ekwu anụ ha anụ nya nwagburu nwata Igbo asị m ebe ọbụla ị na Igbo nwere nze mmụọ ọzọ asị m ebe ọbụla na ụlọ anyị sị gị udo dịrị gị biko nyere anyị aka shie vidiyo ka onye ọzọ wee nenekwa laiki ya kọmentị kwa na ka ọ dị na mgbasa ọzọ